Igbo bụ Igbo, ekenekwa m ọzọ. Nwa onye Igbo, gee ntị. Ajụjụ ka nsị ka m jụọ m: kedu ihe na-eme n'ala Igbo? Chi bụ anụ ọzọ, chi ọbụla bụrụ Igbo, akụkọ ọjọọ ka a ga-anụ n'ala Igbo. Okenye ama nnọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọgbịdị. Gbue dike, gbue dike, gbue dike, mbọsị ọgụ unu achọba dike. Ndị igwe, ozi a na-aga n'ụnụ. Kedu okenọlụ dịrị ụnụ n'obodo ọbụla ụnụ na-achị? To protect their life and property ndị aghara ụnụ n'aka. Echetara m oge Enugu anọsa tupu an intruder abata n'obodo, ọ ga-evu ụzọ mee gịnị? Contact ya de eze na-achị obodo ahụ. Tata abaa n'obodo ọbụla, akpọkọrọ ndị mmadụ, a na-egbu, a na-anala asọm, a na-agụgba ndị be anyị, na-asị kedu aka ji ọfụ obodo, kedu eze mmụọ na-achị obodo ọbụla. Ihe emebigo, arụ na-eme n'ala Igbo be anyị, abụzie oke n'ọsọ ngwere n'ụlọ. N'aka nke abụọ, all our political elites, ndị na-anọchite anya anyị n'ụlọ omewe iwu na nke etiti na nke ime obodo, kedu governors anyị nwere na the steeti ana Igbo anyị? Kedu oke na ọrụ dịrị ụnụ? Eche na onye agharị n'ọchịchị bụ ịchịkwata ma nekwata ndị aghaghị n'aka. Ọbụna ọkpụ isi jụrụ amaghị akpụ ka ọ na agụba jụrụ adịrọ nkọ. Kedu ebe mmiri nọ wee bee obi ụgbọgụ? Ekwugo m ihe na mbụ, ala na-etinye bụ ihe na mkpu. Ọ bụrụ na ọ ji ekwe mme ka anyị niile bụ ndị Igbo, ma ndị na-anọchite anya anyị n'ụlọ omebe iwu, ma nke etiti ma nke ime obodo, all our political elite, ndị nze na ọzọ, ndị eze, all our governors, ka anyị gwupie hoo ha n'ebe ka anyị gbadoro aka. Since eji wee jide nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu, na anya ihe ala Igbo na ahụ efetasị na ụmụnne anyị na-egbu anyị, efetasị nọ ndị Fulani. Tata ala Igbo adịgo n'udo. Oo ya ka anyị were ile anyị wee gụọ eze anyị ọnụ. Echetara m oge Enugu anọsa, oge ọ ga-abịa ịbata na be anyị ajụọ oyi, ifechaa n'elu fechaa n'ala. Ọnwa ikpetemazụ n'arọ nke a na-akpọ ọnwa ekeresimesi, onye ọbụla enwe mmasị ịbata na be nna ya. Tata mmadụ one na-abata maka na ajọ ihe gbaa ahụ ọ dị ka ọ bụrụ omenala, mana ọ bụrụ omenala ndị Igbo. Ana m ekwu akanyọ akanyọ akanyọ, ọbara a na-akpafu adịgo too much. Onye emejọrọ na-agbaghara, onye mejọrọ emejọ yọọ mgbaghara, ka ala Igbo nwee ike ịjụ oyi. Maka na gidigidi bụ ugwu eze, anyị kọọ mamịrị ọnụ ọ bụ ụfụfụ. Mana ajụjụ m na-ajụ, onye gburu nwanne ya abụ odegwu? Mara na ama na onye ọbụla dị nwanne ya wee mee anyashi bụkwa ọnụ wee nakpa ụra. Atụala ọmara ọmarụ, mana atụala ofeke ọsọba isi n'ọfịa, mana atụ anyị n'ukereka nkata onye tara arụ amarago. Aka mbụ nwanne ụnụ nwoke bụ Maazị UC. Cheta na ndị Igbo kwuru sị na ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ aja ụnụ, mana emesịa ọ ga-epu ome. Igbo bụ Igbo, asị m nke onye chiri azekwara ma nze zere ibe gị. Ụmụnne m, ka emesịa.